oke ọmụma asarụ nna idigodo oke ịdị oke ele ukwu egbu efi ọbụrụ dị ewu nwa nka ịmaka ifukwa ụkwụ ọbụrụkwa n'ikwu eziokwu chai ịmara mma dị ka nwa otu ka ihe gị nkatọ ka so chai na ịmaka nne m ọ dịzi m ka mbụ ifukwara ụkwụ nwa ọbụrụkwa n'ikwu ruru jebe nne m ịdị oke jebe chai na-egodi arụ ya sef ma ntutu obu n'isi nwa dị oke kedu fọwụ fụrụ arụ ya fụrụ otu o si acha pụtepụtepụte ọ dịkọ ka mbụrụ ya emerọla ịdị oji bụrụ ebe blishin na ọ na-nke mkpụmkpụ mba je ime ebe blishin wee so ogologo taa mọchi ọnụ ọgị ọsọ mma mgbeke Kedu mgbe ihe amụta ka ihe esiwe na-achụgharị ụmụ nwaanyị nọ n'ọgbọ gị ụmụ nwaanyị mara gị na fadị na sin level kedu ife na-achọlụ ọmalịcha ebe niile na-achọlịsịa n'obodo niile ọmalịcha ịma anọ m nwa ka ọlụ asam mụ na dị n'ọgbọ asam dị in love with asam ebe na-achụlị ya ejiji ọgbọ eme ọmalịcha ka njigodo mgbe nọ ka gị ntu amamife na-aza nwaanyị mgbe nọ n'ọgbọ gị ife ma adị ebili ebili onye a ife ga-ebili bego nna na-esori nwa na-esori papa ife okwu anyị weta kịta okwu a gosi nne ịchọ ịgbawa ifu na okwu ọka ịchọ iwetara ka m gwazie gị na achọrọ ka m na gị gbawa maka ọmalịcha papa weli ife gbasara ọmalịcha kụpụrụ m ana m agwa gị kịta achọkwa mgbe maka na o dolu gị anya o nwere ife ibu n'obi wee bụọ m ntu maka gịnị dị maka na ịmalị na mụ nwe na onwe m na nna adụ adụ papa ana m adụkwa adụ weli ife gbasara ọmalịcha zenimo ntu ị na-adụ adụ ka nwekwa ya eziokwu ị na-adụkwa adụ ị na-anyụ anyụ jekwa jee chọ ndị obi ọbaka gị na ha na-adụ na nọnsensị ya ọ bụkwa ebe ọmalịcha nọ maka mma egbukwe gị nke abụkwa na ịbụ nwa m nọnsensị ife nke aba ọsọ m mgba nwa nwoke mgba afọ ọnụ ịgba afọ ọnụ adịkwa owere nkewa dị na ka ndị dịrị edebe n'azụ nchọ achara gị ọmụwa mere chek weje gbaa gị ntu mbọsa gị ntu mbaza gị ntu ọ dịghị ka ịbụ ị na-adụ nsogbu adịrọ gbagbo na gị n'ụlọ nne biko chekwa amakwa m na onye mara mmadụ otu a nọ na vileji nne biko ka njọ Ibu onye vileji a ka isi esi wee bata Ibu onye vileji a ekwe m anya unu nụkwara nne afa m bụ Ekene kekwa na afa gị Ọmalịcha Ọmalịcha nwa onye bala gị afọ abata ka ya o nekwa ọmalịcha afọ ka ya bala ọmalịcha nwa ai nezie na amụ na amụ ga na-eme amụ na-atọ m biko nne ka njọ gị ị na-alaiki ka onye na-alaiki gị eziokwu etu ansi wee fụ gị afọ gị n'anya ozugbo ozugbo biko tinyere m ego ekwentị kpọrọ m ego ka m pịa mma akpọ gị ọkịpịa apịa iji ebe a ka mkpọ ya akpọ ọ na-akwara nke ọ na-arị nke nye m nke ezigbo ịnara ngwesịta ọzọ mma bịa chụta ya echi ebe ọ bụ na ọ bụ bunu mma bịa echi mma akpọzi ngwa ka ọ dị bye bye
Chi Wado. Akọlụ ga akụkọ. Genti o kekwenti. Mana kemgbe nne ji wee mụ m, afụbe nwa m fụrụ n'anya dịka nwa m fụrụ akwa ugodo. Kwa ha kpụrụ akpụ, ifugoro na-acha dịkwe n'ọbụ ge. Ahụ nnọọ maka nwaanyị ka eche ịgụrụ onye nwaanyị ịnwa na nwaanyị ụmụ nwaanyị atọ. Onye gị ịkọrọ maka ya ọ dụkwa ka ọbanyere. Chikwado, ka njikọdugo, sisi mụ na agwa eche m njikọ ịgwara. Ifu nke na-achụ nwaanyị bifọ. Ịbụ onye nwaanyị. Geti onye na-agbago ụkwụ ya na-awụ ọmarịcha. Onwe onye ama ọmarịcha n'obodo anyị ya. Nwa kachasị mma n'obodo anyị nwa nọ n'ime ya. Nwa ị na-agwa m maka iji maka ya na-akwagharị ka roundabout sị ma ọ mara nwa mee nke a mee nke ọzọ nye ọma na Chineke bịa Chikwado chelo maka gịnị ka iji ekwu okwu a nna ji odu gị chelo ekwukwa gị eziokwu obi na-agbakwa gị agbawa gị ọ gụfụ na ọmarịcha bụ ọmarịcha nke mụnwa nzube ọ bụrụ onye ọzọ ga-eso m zụ ọmarịcha na obodo anyị nọ n'ime ya kwunye gị m ntị onwe gị ife mmelugo n'ụwa ka m na-ajụ gị atabigo m umeji gị ka ife mee na nwa ọbụla m fụrụ n'anya mmalụ mma dị n'obi mma ntinye aka itinye aka ị na-esugharị m ka ahụ na-achọ shuga ọ na-alacha onwe ife mmiri. Chikwado mụ na gabụrụ ọgbọ mụ na gabụrụ ọgbọ ịdịghị m ntị mụ na gabụrụ ọgbọ na m na-ebiribe ebe a na-abịa goe m ofu bọtụ laịf abụrụkwara m agụ ọgbọ Abiko apị ya anyị na. ịdịghị m ntị Nke a na-ekwu okwu na-ekwu igwe ọgwụ ka akwụkwọ eji okwu na-ebuga n'ibu anyị nsukwu okwu bịa agwasị ndị ife a nsukwu kajụrụ ka ajụjụ ịnwụ nsukwu anwa ị na-anyụ anyụ onwuchi na-ebe ya takwa gị nsị esiri isi gbachara agbacha ọhịa anyị na-anyụ iji ga-ebe ya bechaa ya benube. Anụgo gị na onye nsị ị na-anyụ n'ụwa nsị anụgo gị na-aga ngwazi egwu ofe nzube ọ dị ka inubeghị na anyụsịa nsị akapịrị ọnụ n'oke nke otoro ka ịnyụ nke wawa otoro ka ngwazi egwu abịa m ebe a ka m na-abịa kpakpa n'ụgbọ ọkụkọ iri abịa m ebe ya ịkọ iri kwefụrụ na ozie ma bịa na ọma ịnwụcha ekwuọ nke a ịnwụcha ekwuọ ya chukwu na-ekwe gị ijiri ego iwuru ewu ka iwu m ga-akwụ ụgwọ ya ọkwa ọmarịcha ọmụnwa ọmarịcha wụọ na-ememe anụ ọhịa idiot m ga-ahụta ihe niile ewu akwụkwọ na egwuregwu ka gị ya urukwu egwuregwu biko ọsọkwa ya achọrọkwa m ụdịka egwuregwu a eweniwe nne m biko emedoro kwa ịmajaba gị ma ọ yibe gị egwu o sikwara n'ime ịmana ịmaka nne ọmalịcha ya mana otekwa na ebe a na-ezo ugwu ka mma na nga afụ gị bifo ewebe gafere ebe taa nwere ebe mụ na gị si aga bụtụ onwe ngotere gị biskiti ị ga-alaik ya biskiti a ga-edozi gị arụ ọfụma onwe gị na-emu gị ka ọlụ edo ọmalịcha ị ga-alaik ya ordinary low fast. Ekwen juice nja kpotu ya. Amaka juice. Ngwa naba n'ụlọ. Naba onwe ekpo gị asakwa n'ọnya. Nna abịa kịta just naba. Akụrụ akụ mmadụ. Ọba juice.
nwoke na-ebecha ebecha, nwoke na-agba mma, nwoke na-adị seksi. Ya ntu. Ebe gị na-eje? Papa, ana m apụ apụ. Ntu? Ana m ajụ gị ebe ka ị na-eje. Who is Mongo Park Idaija Abuja? Kebi na-eje? Hey! Na-ekweghị m anya ekute m okwu. Papa nwa ife ị na-echi ntị ka ị na-echi anya. Ana m apụ apụ ịdịra afụ ụzọ ka nwa ife maka na ndịzi seksi. Ịmazụ ụma? Maka na ndị seksi. Ya ntu. Ya kwere ebe nna atụ ije ka ị na-eje. Ya kwere ebe nna-eje ka ị na-akwado ije. Ntu. Papa, kezi ụda akọ dị ife a. Kezi mbọsị mụ na gị bido jebe ofu ebe. Mụ na gị na-agakọ. Onwe ebe gbasara mụ na gị. Akwa ekwado si ọ na-agala onwe na-aga nke gị na-aga nke m. Onwe ife ọ bụ. Ka ị na-ajụ maka na ịfọ na ndị seksi. Papa, ka m gwakwa gị kịta anụ anọkọ m n'akọ ya wuo. Ya gwakwa n'ebe a na-eje ka ị na-eje ka m nweta gị ebe ahụ. Ya ekweta ọkwa mmemmekwa gị ife n'ọkwa na ụdị aka anyị na-akọ. Ibu ntu gbabụla enyi ka ibu ntu gbabụla efi. Ị na-eko anya. Ọ bụla ebe a na-eje ka ị na-eje. Ọ malịcha m. Mommy, yo. Ọmalịcha nwanne m. Ka m gwazie gị ka ịpịa ntị. Ị makwana gị ka tekno fụziri wee gụọ egwu si baby too sweet fajaba wee gụzienu baby dance do the labaja wee sizie na ọ ga-ekwu gị aga gbawalada. Mama gwagodu m ka m ghọta enwe onye ka mma n'obodo anyị. Ọhụrụ gị ka iji ajụ ajụ. O nwere onye gị na ya na-azọ ya azọ n'obodo anyị? Nwa m gbakene m kedu onye dị ihe ama? Asị m ka m mara n'o. Aka na nkụ asụ m na-azụ kịtịkịtị ka ebe iji na-eso nso. Ya Chidike fọ. Ọmalịcha m. Ne njusu ngotere ka iwere otu biskit a. Chidi bịa na babiko ọ bụ unu. Mama dị mama. Lezienu Chidi na ọmalịcha. Mama, ọ ya nye m biskit anyị kwuo m juice ka m were kpọtụ. Mama na-emenụ na obi biskit na juice. Ọmalịcha ma asịkwa m ka maka na ihe a na-ekwu okwu ya bụ eki. Mama mo. Mama di sharp. Mama di sharp. Turn over. Mama di sharp. Mama di sharp. Mama di sharp. Ọmalịcha. Hey, ọmalịcha nji eme ọnụ. Ọmalịcha agbago ọmalịcha ị na-etele. Mama ị nọkwa ya? Ọmalịcha. Hey, ọmalịcha. Bịa. Ọkụ nke gị na-achọ ebe a. Ọkwa agbọgọ nke agazila ebe a. Papa, ọtọkwa m abịa nka m fụ na ọmalịcha m na. Kedu ihe ka ife nnụrụ ikwu? Ọmalịcha m na. Mechie ọnụ.
Asa. Na mụ na gị ribe go ofu ife. Oh, nke nna na ngwazi. Nke kolabo. Papa, Ntu kemgbe nke abidosi. Only for my sexy baby. I didn't sexy no. Waka dị njọ. Bubazi ya. Nwa akụpụgo. Papa is there akụpụzile. Akụpụgo mụ. Ibilie. Bubazi ya. Odogu. Akụpụgo mụ. Ma wele gị. Odogu. Akụpụgo mụ. Alo, mụ na nọ n'elu. Nsogbu adịrọ. Oh, my baby. Ọmalịcha. Onye mapụghị isi. Biko dio Jesus yo na mapụghị isi. Onye mapụghị isi. Amakwa mo. Ndo o. Echekwa m bụ na dị ebe ọbịa ba. Abala. Ka anaghị azụkwa n'obodo a. Nebugo mo. Ndo. Nebugo mo. Bịa ntụọgịnị. Ntụọgịnị. Kadifa. Papa mo. Eje na nke oyi m ndị anụ ga-amapụ m isi. Hey! Kedu onye ga-abụ ụdị wicked nka? Kedu onye obi ya jọ njọ ga-enete gị anya tụwa m ntu onye okwute mapụ gị isi? Ozugbo ndo. Papa amara m onye ọ bụ makwa ifu maka chi onye nwere so ya bụrụ otolo na nwere ndị na nna ya mmagbu ya ebe ọ bụ na ọ na-aga moto ya na ya akụgbu ya ọ na-cross road ma bike ma machine ma onye ahụ na-akpa ya akụgbu ya. Ozugbo ihe niile anyị na-akpọ ị mara onye mee gị ya ị na-akpụ ihe ka o si dị ike ya bụ ihe oge iru ebe a. Gee m ntị ka m gwa gị kebe eziokwu. Ọkwa ịfụlọ ị gaghị ije na nke ya ọ bụ nwoke ọ bụ nwaanyị ije sikwa na ya ọzọ. Ebe ọ bụ na ije nke a ewuru okwute nwa gị n'isi inwe anwa jekwa na ya ọzọ a ga-ejuzi egbe gbagbu nwoke maka fọ aka m adọkwu ya. Mama na-eje ebe si ya gbọ nsị gbaa m Isisi gbaa gị. Isisi gbaa gị. si gbaa m na mma edie ma gbefu onye amapụ m isi nke amapụ m maka ji otolo na nwere nne na nna ya gbagbu ya onye dị natara ndị pesịrị mma. Ngwa ndondo. A na-akpọ gị ntu mụ na ga adalụgo nụnụ obele nwa mbọsị a nna achụ ọmarịcha ị na-achụ barịta ma ị ga-anọ buru onye a n'isi abago m ọmarịcha ime nwa dịfe na-eme ngwunyezi egwunye. Ọmụnwa bụ mbakana ya ma ọzọ mana ọzọ ya anọ. Onye na-eme? Anọghị m ikwu. Papa, ị na-akwa nke na-eme? Kedu na ihe njisikọta biko? Chidi esi m n'azụ wee tụba nne gị ime ọ wee mụọ gị. Kedu ife ọ? Chidi kedu ife ọ? Ihe na-agwa eketa bụ na ụmụ gị ndị nwaanyị na-abata n'obere oge. Ihe nji agwa eketa bụ ka anyị jide meketa akwa nkwadobe maka mbata fa. Ọ bụrụ mgbe fa ga-abata kịta anụnwa bido gbọka eribe anyị. Ịba adị m ala ka odele ife ahụ. Ka m fụ na unu ụbọchị Chidi kwuru eziokwu sinsa eji wee mụ ya. Tata bụ nnọọ ụbọchị izu efuru ị na-eme ezigbo ya n'ụwa. Ozi anyị weta kịta amaka. Ya anyị na-ekwu maka pinọpinọ na chubu. Ọnwụ ụmụ nwaanyị ọzọ ịnwụ na-apụrọ pinọpinọ na chubu. Chidi, ife nwe ụbụrụ atụrụ isi ga-adụrụ ka onye ụbụrụ atụrụ isi ga-adịcha ka isi onye ụbụrụ efi amaka. Ife nwe ụbụrụ ọsọ ka ị nwe ọ na mamarọ na anyị ga-akwadobe ma fa na-abata taa fa na-abata echi fa na-abata n'ụtụtụ o na-efi o n'abalị o na mgbachi mgbe ọbụla fa ga-eji wee bata mbata dị ya. Chidi
Ibu onye nko. Papa! Papa! Oh! Yes. Yes, my daughter. Let's go inside. Yes, I'm looking My wife, why is it easy? mana ifu na-emuke nnọọ ka anyanwụ ụtụtụ ọkwa gana ka unu si n'ụlọ mana unu dịchazi ka ndị nọbe obodo Kwuneliza obodo Kwuneliza ka unu nọ gwara na eziokwu Papi ka dị one no for me. You've not changed a bit. Ke ya mmemme kwanụ ke ya mmemme Papi, you go quite get eziokwu. It's not been easy at all. All the road is cha-cha. Man, I know bamboo. And God is faithful. Yeah, Hey, Papa, we have a business that we're not doing. Selling of human hair. And it has been moving on well. Isi mmadụ Kunele? No, Papa, hair, human hair. Ya, kpọpụta isi m kịta nye gị le. Chidi, ị ga-akpụta ntutu gị ụmụ nwanne ka ha lee nke nwere nke anya. Okwuru ọgwara mgbe o ji si ntutu a na-ele n'afịa. Ya gị si ntutu nke mana nwanne gị nwoke otu anyị ịfụrụ ya ebe onye abụ bụrụ ụsụ ka e nwere nke ọ bara uru ya je kpụta ntutu enyi unu ka ọ leke unu. Papi, nyana gị na Chidi ka bụkwa cataract. Ọ bụ kedu okwu nwanne gị nwoke anụnwa. Mana nke a unu natara na amana m unu ya nọrụ n'ofu ozu. Oh well, I nwere ike nọ karịkwa ofu izu ụka. I nwere ike nọrụ ebuo maọbụ ụtọ maọbụ eno. I sị nọ ka anyị bịa zuo ike. N'ike agwụgo anyị. Ngwara ọdụ m unu ya ezu ike ọfụma mana akwa nsogbu ọchacha. Papa nsogbu adịwa. Ọ maọbụ onwe ya. Papi, ahụ dị nnọọ ngụ gị mma. You look so young. Ida aka dị aka. Makwana gị na Chidi soro na-eje n'ụzọ. Anyị ama onye bụ nna ya maọbụ onye bụ nwa. Kedu ife na-ekwu ya n'imi anwụrụ ma? Ma otu a ntutu m na-achachazi awa awụ. Papi. Papa, ịmana nwa ahụ afọ nwa nna abalị ụzọ na mma mọrọfa. Ekwere anya. Agwa m na nwanne unu nwoke bụ bụrụ ụsụ. Na ifu m nwanne gị n'ụzọ ma amasịkwa. Obidokwa cataract. Ọ bụ na ọ bụ na nwaanyị ọ ka aka m mma. Oh, papi. Biko o nwere nnọọ ka ofe olugbu asa agụ ike. Ọgụ katago m. I can't wait to just eat right now. Chidi, I hope na isiri nri a. Biko. Ma je chi lie nri, je ibu lie nri. Ba biko bịa ka anyị jee rie nri. Je lie nri, je lie nri. Chidi kere ebe na-aga. Bịa ka anyị jee rie nri. Ọ bụ ndị nata na ka ba lie nri. Pino nwa. Nwa me press up, mekata press up tupu wee tụba dị ya igbo wee mụọ ọnya. Ụwa. Mama, biko ka m jụgodu unu. Onye kachasị mma n'obodo anyị? Ya n'obodo a? Ọ gị nwa. Ọdịchakwa gị nwa. A na-amakwasị aka. Mami dị shọ. So, ma tụrụ gasị. Ọmalịcha nwanne m. Ọ nke bụ Osinachi ka nnukwa. Osinachi o ọkwa chi na-eme. Ọmalịcha nwanne m.
Biko malu magi gaba. Malu gaba o. Mama, isi mo kwa kachasị mma. Amba ni mu loje dina. Njebe. O shiri. Je no ni. Dina no ofuma. Mama, ka nnukwu na onye ka gị mma n'obodo anyị. Onye apụta ka mfu. Tomato juice nwa. Hey! Ugegbe. Ugo chara acha. Sugo, can you go to my road work and my bell? Yeah, tomorrow no one will kind. Won't you rest? What's the good of not being take it for exercise? Because I need to be fit. And my bell only. Pino, if any will see Pupa Pino Pino, the latest news of Pupa Pino Pino. I just go one. Papa, I find you are very busy. Is that it? I find you are very busy. You just show me about him. See you go about. Now, Mom, I get Congo, Mom, I get wife of an eye. Mbaki money at the busy. Nakino guy and then at the busy. Look at yourself, busy man. In short, people, you mango. Who take out them guy the Congo? I no man. And Apala. I'm talking with I'm very busy. I'm very busy. If I roll them now, as you can see, I'm even calculating. In there, I distracted them. I must make even calculate. One thing I chopped out, I'm very busy. I chop on Musuku. Mama, because Mama, because neighbors get on a jidelem. Oh, we pen look for no. Kita can look there. Can you wait here? And me meet Ginubu. Jideling. The much I want if in a poala. Or game with them, come one more. Now, no more about them, putting out of Mutajabala. Oh, come here for can you take ya? No, Tebenubu. Okay, give me that. Okay, you tell me if you look for no. They wouldn't support huh? We let them go. You let them go. I get them like a war. It's a war. Every day war. Get them back. We are. It's just you find a car. See what's in the war. Ah, I'm going to get a kind of it. Ogumbrona. No. You can work up that. You have one wire. Come on, I you.
ebelebe. Obodo oyibo olu gbachie boisi o. Mmadụ ejidego mụ boisi n'ọnụ o. Mmadụ ejidego mụ boisi n'ọnụ. Queen Elizabeth England be fair for the ever. Chikwado. Coach is real man get in lobby. Hi. This by am as be fair. Kezi guys we knows you oboda Queen Elizabeth, but oboda ya ma dey. Ben I just imagine. You might get me You get chere go to mata go marry me man. Ba chukwu me mata biko. Good morning. Keduki me. Good morning. Adi mumma. Afambo Pino Pino. Pino Pino. Boyos. Pino Pino. Okwayos. Pino Pino. Kebe Queen asi weputa. Obusko onye obodo a. Osna afia ogene. Pino Pino. Hi. Pino Pino. Hi. Ono amalicha nwanne mi no na nsogbu. Amalicha nwanne mi pugo na afia. Nya epugo ni fa na alu. Hi. Na nwa makale ge. Mana ka nje gote kwa bread nje gote. Pino. Wita usanwa. Pino Pino nwa. Asanwa veke. Wita bodo bodo yibo. Wita usanwa. Pino nwa nwanje mono. Ai, onu gbaje boys. No. Imakoro we wata buku mo ke no boda si abawa. I don't really understand them. If you can say so galem, they can just say so nse. Na ekile ndị ka egbe chọrọ ibulu ọkụkọ. Ahụtara m ya chacha. Nwa. Pino nwa. Nwanje mono. Imono wa balanti de negi n'afọ. Bi feju garu. Iwe na aja. Akpachapụ m anya wee kpụọ gị n'afọ nne gị. Mwe gwazi achụpụsịa nye m nwa. O wee nye m Pino. Imono ịgala m ọrụ n'aka. Papi. Onye ga-anụkwa na ga-ama enwe change maka na ịgala aka. Papi. Ife ụmụ nwoke niile anyị fụrụ nọ n'obodo a. Ife fa bụ egbe na-ebu nwaanyị ọ bụrụ na egbe na-ebu ọkụ. Eziokwu. Ịgbafa nkịtị. Fe ebulugu ikuku ebulugu nne. Papa. Egwekwa na enyekwa na fa ohere. Mana ị mata na fụta na fa na-ede n'ife dị mma. Ededegodo ka ededebe. Papi, c'est pas le problème. No problem. Non, it's not C'est pas le problème. No problem. C'est non, c'est moi mais just go one in. Non, c'est pas là. C'est pas là. C'est enfin au pero on sait pas. Mama. Ima mgbe ni nje gote bread. Ai, mgbe fu nwata nwaanyị malụ mama kalụsi ọmalịcha ba anyị. Luchoro. Ifu ọmalịcha nwaanyị mara mama kasị ọrụ. Onye dị ihe ama. Mmezo ka nna gwakwa gị, ọ ga-adịzi ka nwa bụrụ na bike nwa gị, mpụzie na ama kpalịsịa nnata.
Mwe fuza onye amalicha ba anyị ka wee ma mma wee sizie gị na onye aka dị ọmalịcha mma. Kedu onye dị ihe ama ka ọmalịcha nwa m mma n'obodo ya? Onye dị ya ma? Gee ntị ka mbụsi ọzọ ime ejebe igo biskiti wee fụ ya ine ya anya na macha ya were ya na ọmacha nwanne gị ka ya mma. Ị na ihe na-agwa gị ikwuri otu ahụ dị otu ahụ ka ọ dị. Ọ bụrụ na ị bụghị nwa m aka ka m abụghị ọnụ ihe aka iji wee kpọpụta m ebe a. Ma ọ kwanye eziokwu na-ekwukwa ahụ, ma ọ kwanye eziokwu na-ekwukwa ahụ. Papa, I'm very busy. Okay, why you go on and busy? I'll go on again and busy. Go on if I'm young, see the busy. And to me, thank you. One when I thought, I want to tell one, and I'm Bida. Ay! Papa, mama muna gifu nezi bu ife neli. Ako ifo tu ono, pina tu odi no. Ongo kwesi ka muni ana akwe mana muni ana no fu ogbo. Metili anya na ka mbia dosi ya ko. All the people know even ka man ni je gwe. Abi am eba for serious talk. Ife nchi gwa gebo. Akwe fulo malicha. Kwe fulo malicha. Muna gitu bakia na akwa isi. Akopugom. Buluzie ya wholesale. Aka ma dosia. Mana ife nwa na pino. Ima no mu abu mpakana. Nna mu logi we bag into. Je potara mu na mu na pino. Wala ka je potara ya. Isi gini? Papa, I like him ya. Ife a echo egwu sembe egwu ko ka ikpa akata m ka mulia m ko nwezi ife ọzọ. Ka ife na-ebutezi nke. Ana mas friend. Ka ife na-ebute nke, ka ife na-ebutezi ya. Ha? Papa gị na-ebutezi ife a. Nya ọmalịcha mpụ na ngị na-aga mkpọ ụlọ ọmalịcha, ngị na-amachaliba n'obodo a. Bịa mesisi ife niile a ndapụrụ gị ya. Nticha aka m ebe ọ nọ, mgbe na-esetụrụ gị. O wee go na pino kịta. Mgbe mana ife nneli. Iti aka dị ya. Oke m. Iti aka dị ya. Mkpichi kwugo fada. Ekwe na tụwa ya. Nya, otu aka ịchọzụ ya. Ọkwa otu aka ịzụ ya. No problem. Nsọkwa nrọ. Kita aka gị n'ebe gị nke bụ ọkụ oke. Okay. Kaya mo ụgbọ kabi. Papa kwụsị n'ọwụ ka ịchọ ka mụ na gị baa ebe nọ. Ọkwa ọkụ oke. Maka afọ nnọọ ife fiti gị. Mụ na gị na-akọcha ọkụ ọnụ agbara olu. Ị na-etiri m anya na afọ n'ọwụ ka ịchọ ka mụ agba. Ọwụ ka ị na-achọ. Okay now. Yes sir. Okay now. What can I do? What can I do? What can I do? Nabike. Here, nke a bụkwazi gị. Mama na jigote bread. Bread. Nke gotere ụnya. Ị na-echekwa ọzọ taa. Ọgwụgwọ. Mba, mama chọrọ bread na-afọ ọkụ fa. Ya nke esi ime ovu mbupute kịta. Nabike. Achọrọ gị ihe a. Ka m jụkwa gị. Gwa m kwuru eziokwu. Enweghị ka mmadụ obodo anyị. Ọmalịcha nwanne m. Ị mara mma. Ya ịma ezigbo mma. Mana nwatakịrị nwaanyị nna afụzikwa n'obodo a kịta na-emezikwa m mfụzi ego ọ dịzikwa ka isi ozi. Eziokwu na papa gị o. Onye olu. Ọ sị na enwere ka mmadụ obodo anyị. Ị matakwa mana nna m na-eji gị o. Ọmalịcha ogburu n'ebe dị ọrụ. Ọ bụ ihe o. Kene. Mama. Tomato sauce. Akwa ndawa m. Tegodi. Ọchịna bike nkịtị ịma kwụsị akwa ya. Nwa na-eyi nne ya bụrụ n'ọnụ. Papa, nye m jide m ka itinye arụ na kaje ka ọlụ ugbo. Pọta ka dị m les bisi kịta nọ. Pọta, ịma na ọbụla oge kịta anụ adaba. Ka ije ka anyị kọlite ife na oge adịrọ. Ya nchu.
Kazi mgbe nke a bidozi. Gụnwa na-asịsị nka ije ugbo. Ntu. Mgbe ọ bụ na imebere ụdị ife a, so it does busy. It does busy. Mgbe ọ bụ na imebere ụdị omume onwe ife ị na-ede. Anka ngwa gị eziokwu. Ọ bụrụ na ife a na-ede ka ị na-ede, ntu. Ọ bụrụ na ife a na-ede ka ị na-ede, ị ga-enwe nsogbu n'ụlọ ahụ. Bịa ntu, na-eme ya n'iru. Na-eme ya n'iru na-ada ego m iru efi. The only reason meji wee soro gị wee jee ije a wee jem ya ugbo bụ na o nwere ife m nwa na-ede. O nwere ife m bụ n'obi. I'll just stand the less busy. What do you call it? Ị na-agba amati onu na street. Ị na-enyo. Ọ bụkwa na pinọpịta ebe a ịkwa ekwela onwe. Achọkwa m pinọpịta na ịgbabụ ụmụ akwa ya na aga na-ada. Imebe sexy bee. Achọkwa m ya. Ọkwa nwoke ka ị bụ. Ntị kedu mgbe ị ga-anwaba ife? Kedu mgbe ị ga-anụ ntị? Agwa gị were nwaanyị kwanyere onwe gị ugwu. Ị na-eme sexy bee. Kedu bụ sexy bee? If you are pinọpịta akwụkwọ mụ na gị na-abụ naanị. So ntọọ. Papa kiti fo, ke me kita. Onwe me gi. Agi je do nwata kili iru efi. Nwata kili bochale. Ifi ka no ile iru sexy be. Ono no wa wata no icha ke. Iji do ile iru efi. Ne kita no na opo fitele oso na. Ndo ile iru efi. Ke abụrụ iru gịnị? Iru sexy be. Ị na-efe mekwa ihe anyị na-eme. Enwekwa ndị na-alike ụmụ nwoke. Elokwa nọ ịnọ na dia. Na-emekwa sexy be. Aka ma drop ya. Abụkwa m nna gị agwatakwa gị. Kita benda je bene gero nego maya pang. No pino kan da chu web kan. Kizo da copy fast because. Ke mari ji siwe ko danda no da. Ah bana pino bana no da. Nkinda ge ko bo so rapo ego fa ko mo go ego maya pang web ba. Ke so dire bi yen ka biko. Kan ngosoro kwa manya. Subado kan ngwa balo ge epuke kwa mo manya. Mo ka miyela. Mo cho so pute ko be go manya bro kwa. E ba ko ko ife na re mo ko ke isa ko be. Te yere me go manya. Pino nana. Kere mari siwe ko te pino no boda. Ai abali oso. What is girl? Pino nwa. Akugo. Ifo ko se acha. Ole mo to a. Omo uzube, Mo anwe no boda. Pino ka forever na ifo anya. Omo anwe. Pino nke agba forever. Nwa agba forever. Nke agba forever. No Pino agba forever. Biko obo no la ke na. Nke no la. Ga we bulu dikiri. Ina ka na akọgo di ihe na-eje ka nwa egwu. Nna be go do first. You again? Oh, one week. He's
See never. Ọkwa nga maka na ebe a na-eche ịmara ihe anyị na-eme ma like ọ na-adị mma n'arụ ka nwoke kpọọ jai jai ihe mgbe anyị metụsị m aka ya bịazi dizi useless in short abazi m uru ana m na-eme eze m eri n'ụra mma ga-etinye ego ụmụ gaịsị na gbagharị ya mma ga-etinye ego ụmụ bọịsị na nnukwu nsogbu ọ na-alụkwa ụmụ bọịsị jankala o jukwa ụmụ gaịsị n'ọrụ Diana, are you from? Because echekwa na ọpị nọpị nọsef. Onye niile m karịchara n'ụbọdụ ahịa kamgbe m nọ na-agagharị enweghị onye nwoke tụpụrụ m ọnụ enweghị onye sịrị m awaghị nkịtị ndị mma na ndị mpakara nka na vileji ndị m na-ahụcha ndị mma na ndị mpakara nka onye ka iru gị nọrụgodo ọdụ onye ka iru gị nwayọọ ahịa eme ihe niile n'ike bụrụ nwayọọ nwa I'm fine. Okay. Okay, I'll wait. Mama. Mama. Chungu dia mau sebenarnya. Aji suwi ku. Semua nabi. Ọkwa ngwara gị were ihe nwayọọ. Ihe dị ọkwa jugo n'oyi na-agbakasị ọmarịcha o yiri nne ya nwata bụ sọ mma ịmara mma n'iru ịmara n'azụ abụ m onye Igbo Abụ onye no na ọ bụrụ na ka m si kwuo bifo mgbakwuo bụ m onye Igbo mgbakwugharịa ya abụ onye Igbo ọ bụrụ na ka m si kụziri gị oge m na-agwa gị na Ghana mụta ka esi asụ Igbo isi na ịsọ frọfrọfrọfrọ ka alụ gị mma ihe asụ asụsụ ndị ọcha ka kalụ ha Chidi ọsị na oge ọ sị gị abụkwa ya ka biko Igbo ka ọ na-asị ya nne bi n'ebe a ka anyị neta ụmụnne nna anyị ụmụna ya nata obodo gbagharịa neta ụmụnne ya nna m nọ ihe mgbe ọbụla ekpuru n'ụlọ dịka ọkụkụ na-agba ifuru ọka ya akpa akpụ ị na-akpali maka ụkwụ ọzịza ahụ nekwa gị na-ekwe elefantiasis Chidi anụ abịakwa gị biko na-akụzi ha ke do
Kedu. Monu go na. Kedu. Kedu. A. Fa. Gi. Ngwakwelezia. Kedu afa gị? Mama, asin ka mbia kenege no. Kenego ofuma etiswe mu komarita nwa. Imogwa mma ya chabara manya na ofumfu anya mfuru ya. Amasum. Hey. Even na yochukwu nwoke ọbụna mmeri ihe wee wunye gị ihe n'afọ ebe ọbụla o si wee weta wee wunye gị n'afọ iwe mụta ọmarịcha nwa Chineke ga-eme ọnọjikwa mmaji kwuru mmaji. Amen. Mama. Mazimo iwe na-ekwu ka m kene gị ọfụma. Ndị makwa ndị Igbo si ada eji agba aka achụ ihe na-ata arụ wee sị ka m bịa ka m gotere gị obere ihe. Ọkwari ego shọpụ m ga-ejikwa ụgwọ shọpụ ya na mkpọjikwa ụfọdụ ibe na aka njide aka. Mpụtazi agbakọ obi si dozie m sị ka m were maka na ịmụtara ọmarịcha nwa. Egigwe. Ma bịa ka m pụọ chere. E kwuru na onye nyere wee nye. Ahụnyere gị n'afọ iwe mụta ya iji obi gị niile wee mụta nwa. Ka m werezie 1000 na wee naba. Ya na m na rụkwara ihe nji eme. Thank you very much. Chukwu gosi. Enwekwa iwe ya bụ dịka obere ibe na-agba ego n'ọgwụ ụgwọ shọpụ ka chọrọ ije wee kwụkwọ ụgwọ afịa mmadụ. Chineke ya ekporo m ọgụ ka nnabago kenelu mama gị ọfụma n'ọnwa ka. Thank you. Thank you. Chukwu gozie gị. Ọ gaga n'ekporo ma ọ bụ nwanne ya. Hey. We bunye checha mega we wereze 1000 we naba ego shop ya na ego ngwa afia ya o maricha nwa me malu mma si na chi hey Itetago na papa masị ka nza ife anụ ọsịsọ ka nje kpọta ka ịkwado ka ije bọọlụ na chefu gụkwa onye ka m pụta ka ngwa anyị na ọbara uru na inyegbu onwe izo achọ nke izu ike tata ka nje ugbo papa adị less busy mụzi ife na alụ adị less busy ka nje lụọ ọrụ ugbo nke ife na-ezuru ike ya ntuso aji ife na mụnwa bụ nna gị si gị zuo ike tata nna gị fụ gị n'anya ka ihe bụ nsogbu ugbo ị na-eje ọkwa nke mụnwa ọkwa mụnwa na-akpọ gị ka ije ugbo ya nna sị gị welu tata zuo ike ọkịta ka m welu go anya okenye wee fụ na ife na-agwa nsịsị na ị na-adị bizi bụ eziokwu mana ịma na onye dịkata bizi owere ofu ụbọchị zuo ike so wee lote na tata ga-adịrị gị mma iji wee zuo ike nya ntụ zuo ike mba o papa ka m gwakwa gị ụtọ ahụ adịrọ mma abịazi mbe chewezie anya cheki sie anya ọfụma cheki onwe m mgbe fụ na ọ banyere otu a nọ dị mkpa dị ka m mgbe nrapụ nna m ọnọ na-eso na-alụ ọrụ ugbo mba na ọ banyere achọ m otu onye nọ kịta anụ ka ị nọbazie n'ụlọ ka mma nweziela aka ike obolobịa mapụ jee lụbazie ọrụ ka m na-alụtara anyị ife ọbụla papa ka m gwazie gị kịta ọnwụma ife ọbụla gbasara ọrụ ugbo kụpụrụ m ka m tekizie kọntrol m lụbazie everything a na-arụ arụ biko ntụ enwere m oge ife ndị oyibo na-akpọ taịm mụ na gị n'ebe a na-ayawo ike ọrụ elu ike ọ na-ana agwachago m gị zuo ike n'ụlọ taa ejekwa n'ugbo What else come on? What else come on? Was if I'm one I agbagowo ọzọ. Since Pino ji na-atazi ya n'obodo a, nwoke anyị dozi ekwezi ka mmegharị arụ. Ọpọ na mbezi dị less busy. Papa, ife anyị na-ekwe ya wụ ọkọkọ o.
Mbao. No way. Muna gi ejo lo a. Oya mo kuro. Ibi na gwa ge. Isolo mpota. Asim kan kene. Thank you very much. Obere. Enwe ku ihe mere ihe nwere ihe obu. O wa imuke ge me nke kanke. Gas no no ga mbiazu no worizi ego niile na achịkọ ibo ma chezie na m chefuru. Amazi m iwe nne m abiazi mfu mama ma o karịa ma anya. Nwere ego niile na achịkọ ibo. Ọmaka. Hey, mana nsogbu ndabechi. Enwere onye kwesịrị ịkwụnyere m ụgwọ ngwaahịa m na-egopụtara. Mmevutere ya. Ngi nwesie. Ngo kita withdraw the money. Ndawetere go. I'm miss spaghetti. Eziokwu. Ana m miss you already. Nya anya gị na-emekwuzi m. Ọ dị nkonsi ebe a pocket ifuo. Ịbịa nọ. O siere m ike o. Kanaba ngwa kodi. Papi. Hey. Good morning. Biumwa. Ibolachi. Tutu mama. Kwado sigo? Ngajeno fuma. Kwado kwanya. C'est pas le problème. C'est pas où il fait c'est pas. Kanja. Où il fait c'est pas. Biumwa. Onu bajie boys. Okwa no ife nna na atachala nwa aka ma atachala nwa. Dam. Nwa gala na ezigbo ọnụ n'aka. Nwa na ezigbo press up wee tụba nne ya ibe. Ngwa je ka ịbata nje ka ịbịa.
ife njọ ka ngwa ya. Okwefu tata ma gị nwa ma mụ nwa nwere ihe eji ugbo. Ya na ọnụ ụlọ na-ele ụlọ anya anụmanụ ya nwa ebe nchọ ije. Mana papa, kedu ka isi kwadozie otu anụ a dịzie nke onye chọrọ ije tie ọkụ? So ị nwere idea na ezi niile a n'ọsọ mosquito juru ya. Ọ ya mee nji wee yi etu ahụ. Mosquito? Mosquito? Ya. Iji kwado otu a? Ekebe mosquito dị n'ezi ahụ. Ọ ga-eru onye ọbụla 1 million. Okay. Papa, maka mosquito ka iji kwado otu a, wee jisizie okwu gị niile, wee rapụ aka gị. Bịa ntu nwekwara ife. Nwekwa ụbụrụ. Ị mara na otu anyị mosquito na-atọ, ọ na-atọ na-ebido n'ụkwụ. Na-ebido n'ụkwụ. Ya, bifo ọ ga-ebido n'ụkwụ wee takịrị m, wee ruo ebe a. Ejesigo m ebe na-eje na stars. Papa? Oge ahụ itiri ego m. Nwere ego m. Otu aka ịdị apụ. Papa, ya anyị na-afụzi masị m ugun. Ị na-afụ masị aboki. Ana m erizi gị mala ma bi. Ka m gosizie gị na mma ife a na-alụ na. Papa, amara m ife a na-alụ. Kọba trainers. Ya, ntu. Ke flight iji were teba. Of oluka ko itabe. Ke fi chọrọ m bịa na nke pipino pino. Oh, okay. Nya nwunta tare gị bịa na nke pino pino. Ọ tare gị n'ezi bịa na nke pino pino. Mena chọkwa m ụgwa. Abịa m iso pino pino gba ife ọ na-eme etu a. Mpam, biko ya akụrụ m ọnụ. Biko. Dọja. Onye dọja. So somewhere. Nwa dọja. Never dressed like this. Asị nke anyị soro gị jee ife ị na-eme etu a. Etu isi agba ọsọ. Oh, really? Okay. If any Pino. The latest news Pino. Na pino ona ko tan ko to o ye ko na ni ko de be ba be ko ni won ma ya moto ai na kare mo kan cheli ya ko ta kan so ya joge o ko furu ye ni no wa kan basani o na wa sa kan go le na ye me joge le ko ta kan ne me nya asini mi ji pa to ka foot nya yi ni ji le sports ko te ije yi ko mo mo zube chika kwa go ne hi ne o to ka na no ime to no yi ho je si enye ko ebuke ini ase ime o to a uma de ki ye mun kun jo iye mun jo gina ani ka ngwa o ni je ni ebi na ba mo obo na eji ga bo te bo ga ka ife wa ko ba pino Aka gongo, pụta n'ụzọ. Salut,
Onye batakwara n'ime chọrọ ya taa. Onye bata na gate a mmanụ ya. Onye agha ya bụ sọ. Chọrọ ya ebe Pino! I really don't understand this. No, no, to take camp for when can Jemmy jogging. But then you love walking in the boat. Don't know you got passports. I'm telling you, so I live in maybe not I love you, I love you. I don't understand this. It is serious. You don't know you're not doing it serious. Papi. I want to get a mono like a Qu'est-ce qui soit bataille qui a bossé bataille? Il was like Kesaya, but in a way so early. I think you walking in a village as Namjano. Nanju go now I get quitting him. They can but ever can call Alex Nabuzi Kesaya. Pinopino. You're not cheap of an even a man press off one leg. Eh? You got a mono like if I brought I told me on 1 year ball if I. If we got only fun now, but Maki, what a keep we are in there. If we are not a gear, hey. Yeah, the fact we got it. Okay, Oh, more bonnet, give out of what ever. I don't know more. What's I move on? If I will put the Padadi. What